Oke nwa, biko, anyị chọrọ ka ị gwa anyị ka o si dị n'ụbọchị nke taata. Ụbọchị a bụ ụbọchị a na-enye, a na-echi m echi chief, high chief, oke mma Odenigbo wa. Obi dị m ụzọ aṅụrị tata maka na emu nkịta ya ma aka ntị wee nọ ma na m nọ ma. Izuru mmọnwụ, ị nọrọ mmọnwụ. Obi otu complete. ọgụ ụdịrị ize obele mmadụ ara apị ijele. Ee. Ọ igbo ọgwụ. Ọyọ. Ọ ga-adị na mma nna tu. Oke nwa, ada amakwala gị ma oke nwa. Ngwa, chief, jee kene ndị oke nwa ka a mara ka. Onye nwanne m nwaanyị emecha eme anya nta. Ọkọ ya. Ee, nna ikwu, ndewo. Nna tu. Ee, gwakana anyị ka obi dị gị n'ụbọchị taata. Ee, na ebe a. Obi bụ m sa nwere. Chai chai. Oke ọyị m, ezi ọyị nta ka m metara onwe m. Ai. Ọ na-eche isi tata. Ọkọ ọnya. Obi na-atọ m ụtọ. Ekele dịrị Chukwu. Maka na nwa mgbe nta m nwa ga-emekwa ihe ọ na-eme ka ọ dị m mma. Ise ise, ọya bụ emume ndị Igbo, ya bụkwa omenala Igbo, ọya ka eji mara ndị Igbo. Ee, ya bụ ada ahụ. Ada, ndewo. Ya ka eke ime nnukwu nwaanyị ka ego obi dị gị n'ụbọchị taata na-echi nwanne gị nwoke. Nwanne m nwoke na-echi eze taa. In fact, I'm very, very happy. Wow. Reality is gladdening my heart. I could have missed a lot after my dad today, but I'm so happy that I'm here present today. Yeah. Glory be to God Almighty. Amen o. Yes, onye egwu ka a na-eme. Biko, n'ụbọchị nke taa dịle mbụ anya ọka bụ na oge nke ndị NTI TV, nna Igbo TV, ka anyị na-egosi gị oke mma Igbo niile, oke nwa eji wee kwere a na-efi. Ee, biko, maka onye na-amarọ, ee, ụbọchị atọ onye ọbụla hụrụ ya ga na-akpọ ya ụsụ oke nwa, n'ihi na o chizuona. Ee, ile anyị fụgo na-eme ka nwoke si eme ọhịa. Zagoro bụ chief. Zagoro bụ chief. Zagoro bụ. Unu erute. Igbo dị. Igbo dị. Unu erute. Ọ ga-eru na mma. Ịlọta. Lọta nna. Alụ nwanne m o. Nọnụ o. Ah. Ah. Ai. Ọga ai. Unu erute. Nọnụ, nọnụ, nọnụ. Ya na-aba chief. Ya na-abịa nchi ka enye unu iwe. Ee, biko, otu a ka o si dị n'ụbọchị nke taata. Ile anya fụ na oke nwa Odenigbo na aṅụrị jupụtara ya n'obi n'ụbọchị nke taata, n'ihi na o mere ihe a na-ekwu ya. Ee, oke nwa Odenigbo, oke nwa Odenigbo, onye echichi o kwesịrị gị. Daalụ sọ. Yes, otu a ka ọ na-adị. Obi ọbụla alụrụ alụsịa, agwara m fa na obi ọbụla alụsịrị kpochie ya kpochie, okpuru obi, obi na-eghe oghe, a na-eghebe obi oghe. Onye bata ozu ike na obi, ụmụntakịrị pụta ha egwu egwu na obi na ya na ihe nna akụziri ụlọ ebe a. Otu a ka esi eme ya. Oke nwa, ya gazie. Ndị na-abata ire igwe CYC, igwe gburugburu, igwe gburugburu, eze ndị Igbo gburugburu, eze ndị Igbo gburugburu. Eze ndị Igbo, nnọọ. The President General, the President General, both Nigeria and Apsara, Apsara. Igwe! Igwe! Lọlọ, lọlọ, ndewo. Ee, bụko n'ụbọchị nke tata, ee, kedu ihe aha echichi gị n'ụbọchị tata? Ọnụ ya. Ee, lọlọ, ọ ga-adị gị mma. Biko, kee ka obi dị gị na ụbọchị tata na echichi a? Ọ bụ ya. Mmasị m. Yes. Ụbọchị taa otu a, ekele m Chineke na weda nke na-enye n'ihe niile na ọ na-aga n'anya ya. Ekele dịrị Chukwu o. Congrats. Ee, bichi na nwata mana ị ga-eri ihe eri uru ya na nka n'aha Jizọs. Ọ ka ọ dị n'ala Igbo, daalụ. Ee, unu na na-afụzi na nwunye a. Ee, ihe anyị ji wee bịa kpọmkwem bụ ka anyị tụsoo ozi a ka mba niile n'ụwa niile malụ na omenala Igbo dị ụsọ, na o nwere ibe dị ka omenala Igbo. Ee, ị bụrụ onye Igbo, zaba onye Igbo, mebe ihe Igbo, bibe ka ndị Igbo. Ee, ụzụ ọ ga-adịrị gị mma iji na nwata ị ga-eri na nka. Ee, ngwa, ya gaziere gị ya. Ee, ọ bụrụ kịta ka ị na-afụ mmụọ, kịta ka ị malitere ile anya, anyị nọ na nke ee, ọzọ oke nwa, ụzụ oke nwa n'ebe a ka ọ na-eriji nke ụbọchị nke tata. Ee, ọ bụ omenala Igbo, ọ bụ ka esi ukwu ya ka esi eme ya. Ilekwa anyị fụ na mụnwa nọkwa ka anyị wee mee gosi na anyị bụ Igbo, anyị nwere omenala anyị. Ee, anyị sọrọ ọ ga-adịrị gị mma bụ onye na-esonye anyị. Kedu ka isi eme kọlchọ obodo gị? Kedu ka isi eme emume dị n'obodo gị? Ịtụfugo, ịtụfugo ya. Ịya nke anyị dị ya.